Igbo mụrụ m, ekele m ụnụ. Aha m bụ Ọkụchukwu Okafọ. Mụ na ezinụlọ m pụtara n'Obi Okafọ oge anyị ji akparịta ụbụbọ ihe dị iche iche maka ụmụaka na ịmụ asụsụ Igbo. Site n'aka nri m ugbu a, anyị ga-akọwapụta aha anyị. Agwago m na aha m bụ Ọkụchukwu Okafọ. Afa m bụ Chukwuazago Okafọ. Aha m bụ Mmasinachukwu Okafọ. Ndị be anyị, afa m bụ Igwe David Okafọ, nke eji agbalụsịa ngene wee marụ. Daalụ m. Anyị na ụmụ anyị ga-akparịta nkata n'ihe gbasara asụsụ Igbo, ha iji akụzikwara ụmụaka ndị ọzọ otu esi asụ asụsụ Igbo na mba ụwa niile gbaa gburugburu, maka na anyị si na Igbo ama mfu, Igbo amaka, Igbo ka eji wee kee ụwa. Ya bụ, onye ọbụla sụba Igbo. Ọ bụrụ na ị na-afụ anyị, biko nyere anyị aka tụsara anyị ozi a, tụsara anyị ihe onyonyo anyị na-enene, like ya, clickie the like button, clickie the share button, tụnyekwa ee atụmatụ nke gị ka anyị na gị na-akparịtakwa nkata n'Obi Okafọ. Ọ ga-adịrị gị na Igbo ka Chineke ji wee kee ụwa. Gbam. Eji wee bịa n'akwụkwọ izizi dị n'akwụkwọ nsọ, ewee kpọọ ya Genesis, mana ife ọ chọọ ikwu ebe ọ bụrụ Genesis, ife a chọọ ikwu bụ jee n'isi isi, jee n'isi isi. Onye agba akwụkwọ izizi Chukwu dere ebe a ka a nọ wee kwuo ka esi kee ụwa, ka ife niile kere ya kere wee gaba. Onye ka anyị ji wee na-agwa ụnụ na ọ bụ Igbo ka Chukwu ji wee kee ụwa. Ọ bụ na ọ bụrụ ya, anyị ama enwe jee n'isi isi. Biko, ndị be anyị, ekenekwa ụnụ ọzọ. Daalụ nụ rinne na ụnụ bụ ịnọnyere anyị. Ndị oyibo, dịka m gwara ụnụ n'izuụka gara aga, si na asụsụ Igbo ga-efu. Anyị wee sị na ọ bụrụ eziokwu na o nwere ka o fuo. Ọ bụ ya ka anyị ji were anọkọ ka anyị na-eme ife gbasara Igbo, na-ekụziri ụmụ anyị Igbo ndị nọ na mba ofesi, ndị nọ ebe dị iche iche, ka fa mụta asụsụ Igbo, na-emekwana mara ife bụ omenala Igbo, wee na-eme ya dịka o si wee kwesị. Biko nọnyere na anyị, ka bakwa na arụ kesara anyị ozi a na mpaghara ebe niile dị iche iche bụ ebe a na-ekesa ozi, ma kọwatakwara na anyị dịka Ọkụchukwu si wee kwu ife bụ nghọta ụnụ na ife ụnụ chọọ ịma maka ife anyị na-eme. Daalụ rinne. Ọ bụ gịnị dị ihe a? Ya Chukwu azago ebe nwa chakpụrụ n'anya. Ị na-ajụ ife dị ife a? Ee, nna m. Ọ dị mma. Mma si na Chukwu. Ngwa, gwazie nwanne gị nwoke ife Ha dị. bụ ọjị. Gịnị bụ ọjị? Ọjị bụ ndụ. Ọ bụ gịnị ka eji eme? Gịnị ka ọjị bụ? Gịnị ka ụ na-azago ya, mana gịnị ka eji ọjị eme, Mma si na Chukwu? Ọjị bụ ihe ndị Igbo ji wee anabata onye maọbụ ndị ọbịa. Ya mere, ife ọ bụ bụ na ọ bụrụ na onye ọbịa abịabeghị, ma ọ na ndị ọbịa abịabeghị, ife ya eji wee nabata fa, igosi fa na obi dị ọcha, ma ọ na ife a na-eme dị mma, ọ na ịnabata fa na enwere ife ibu n'obi n'ebe fa nọ, bụ ichere fa ọjị, ichere fa ọjị. Ọ ife ọjị nọ. Ee, o nwere ilu ndị Igbo na-atụ maka ọjị. Gwakena anyị ilu a tụrụ maka ọjị. Ilu a tụrụ maka ọjị bụ na onye wetara ọjị wetara ndụ. Nwa sịrị Chukwu. Ọ bụ na ewetara m onye ọbịa ọjị, ka ife ọzọ na-eso? Mma sị na Chukwu, ị jụrụ ezigbo ajụjụ, maka ọ bụ na ndị ọbịa abịabeghị, ibutere ha ọjị, ekwugo na onye wetara ọjị wetara ndụ. Ebe echegoro ọjị a n'iru onye ọbịa, ife a ya emezi bụ na onye bụ onye isi na nnọkọ a, ma ọ na ezinụlọ a, ma ọ na mmemme a, ga-ewelite ọjị wee gọọ. Mana ife ọ bụ bụ iji ya bụ ọjị wee kpee ekpere. Ọ dị ka ebe ndị na-eje ụka bupụta Baịbụl debe, ịmago na ekpere bụ ife ọzọ si ya. Ọjị a ka a ga-eji wee kpọkuo Osebụrụ ụwa, kpọkuo ife niile, wee yọọ Chukwu ka o meere ndị niile bụ ndị nọ ebe a ife bụ ihe na-akpa ha n'ime mkpụrụ obi na anụ arụ ha. Ọjị a ka a ga-eji wee gọnyere ha ndụ, gọrọ ha ndụ, gọọ ka Chukwu wepụ ọnwụ ike, wepụ ife ọjọọ. Ife bụ ekpere. Zuzugbe nzugbe ọ bụ ya nwa bụ ife ọzọ a ga-eji ya bụ ọjị wee mee. Ọ bụrụ na ekpesịa ya ekpere a, awa ọjị kesaa ya, onye ọbụla ewelu taa. Chukwu azago m nnukwu ife anyị na-ekwu. Ọ dị mma. Unu aghọtagonu ka esi ife ọjị bụ, unu aghọtakwukwo ife eji eme, unu aghọtakwukwo ka esi were were ya wee na-eme ife a na-eme. O nwerezi ife dị ịgbagwoju anya n'ebe ọjị dị. Onye ka eji si na onye wetara ọjị wetara gịnị? Onye wetara ọjị wetara gịnị? Ndụ. Onye wetara ọjị wetara gịnị? Ndụ. Ee, maka ewere ọjị godosie ana, anyị agodo ana, agodosie anyị nọ na, maka anyị agodosie ana fegoro n'elu. Ọ bụ na agodoro, ọ bụ na agodoro ana egodo, o nwere ebe anyị azọkwasị ụkwụ ya agodo ana, anyị anọrọ n'ala. Daalụ. Ọ dị mma, ụmụnne anyị. Ihe anyị kụziri ụmụaka anyị n'ụwa niile gba gburugburu bụ otu ndị Igbo, ihe gbasara ọjị, otu ihe merenụ ndị okenye ji ejide ọjị, na otu esi enye ndị ọbịa maọbụ onye ọbịa ọjị. Ọnyanwa ka anyị kụziri n'izu ụka a, maka ụmụaka anyị chọrọ ịmata ihe bụ ọjị na ihe eji ọjị eme n'ala Igbo. Ndị Igbo ji ọjị ekpe ekpere, dịka otu nna anyị ukwu si wee kọwaa ya, bụ Igwe David. Ọjị ka eji aga ọfọ, ọjị ka eji ekpe ekpere n'ala Igbo. Ya bụ, ụmụaka anyị, unu amarago ihe eji ọjị eme n'ala Igbo. Biko tụsara anyị ozi a, dekwara anyị ihe ị ghọtara, bụ ma ndị nne ma ndị nna kiriri anyị. Anyị chọrọ ka ị tụsara anyị ozi a. Anyị chọkwara ka ịpị aka n'ebe edere like, like ya ihe a, tinyekwa ihe gbasara ọjị n'okpuru, depụtara anyị ihe ị ghọtara maka ọjị, ka ụmụaka ndị ọzọ na-amụrụ maka ihe gị nwa na oge ghọtara, ihe bụ ebumnobi gị na ihe bụ ekpere ị na-ekpe gbasara ala Igbo. Anyị si na Igbo ga-adị. Igbo amaka, Igbo ama mfu. Ụmụ anyị ndị nọ na mba ofesi, ndị nọ n'ala a, ọ ga-adịrị anyị niile na mma. Nke onye echiri ya zere. Aha m bụ Ọkụchukwu Okafọ. Biko gwa ya aha gị. Aha m bụ Chukwuazago Okafọ. Aha m bụ Mmasinachi Okafọ. Mụnwa bụ nna n'ime ngwuru a. Afa m bụkwa na Igwe David. Ka alụrị nne na nnọnye nke ọnụ nọnyere anyị n'ụbọchị taa. Chebirikwa na anyị n'izu ụka nke na-abịa, anyị ewepụtakwara ụmụ ife ọzọ dị oke iche, dị mkpa, kwesịrị na ezinụlọ ọbụla na ụmụaka ọbụla ga-ama maka ya. Daalụ nụrụ nne. Ka emesịanụ.